Christ died and rose again, opening the gates to a glorious home beyond imagination. He has prepared a place in his Father's house, far more beautiful than words can describe. But the real question is not just how beautiful heaven is, it is how prepared we are to be there. May we live each day in love, faith, and righteousness, so that our final destination will be with Him in paradise. Cristo murió y resucitó, abriendo las puertas a un lugar glorioso más allá de toda imaginación. Ha preparado un lugar en la casa de su Padre, más hermoso de lo que las palabras pueden describir. Pero la verdadera pregunta no es solo qué tan hermoso es el cielo, sino qué tan preparados estamos para estar allí, que vivemos cada día con amor, fe y rectitud, para que nuestro destino final sea estar con Él en el paraíso. Kristi nwụrụ ma si n'ọnwụ kulie, were meghere anyị ọnụ ụzọ nke otito karịrị uche mmadụ nghọta. Ọ kwadobegoro anyị ebe n'ụlọ Nna ya nke mara nnukwu mma nke ọnụ apụghị ịkọwa. Mana ajụjụ kacha mkpa abụghị naanị ka eluigwe si maa mma, kama ọ bụ ka anyị ga-esi were ruo ebe ahụ, ka anyị na-ebi ndụ ịhụnanya, okwukwe na ezi omume ụbọchị niile nke ndụ anyị, ka njedebe anyị bụrụ ịnọnyere ya na Paradaịs. Amen. Dios te bendiga. Chineke gọzie gị. God bless you. Amen.